how violent and the hostile ndị Igbo na-adụ recently among even to our own brothers. So na the reason kpatalu na-ekwute okwu gbasalụ Biafra ji se Biafra ji ghara ese. A lot of ndị Igbo na-agba ọsọ onwe chọrọ ịta ya ọnụ. We can no longer discuss constructively among ourselves without issuing threats. Now you will ask yourself, ọkwa na-ekwu okwu nwere onwe ọwa inweruzi onwe anyị na aya eru onwe anyị na frying pan? No, it's a simple question. You cannot raise a discussion supposedly to open where people will come and air their views, give their opinion. I made a very important video in the morning where I was showing properties in the Igbo scattered in Lagos, scattered in Abuja, because the truth is that Igbos are the uniting figures. Jikoro Nigeria. Today, I said it before. When it comes to Nda Hausa structurally, whether you like it or not, Nde Yoruba achikogo onwe ha ọwụrụ na ife awụ regional government ka na achọrọ ibido practice. Ndị Hausa na ndị Yoruba anọ nya ha emego ife ọdụ 100% easy, but ife ndị Igbo na-eme adọrọ bad. I'm not saying na ife ndị Igbo na-eme adọrọ bad, though bad I mean ife ndị Igbo na-eme ewu na ndị Igbo for every part of this country as their own. Therefore ebe owu na onye Igbo nọ, onye Igbo ya like isettle mesapụ ahụ. In our nation, ebo na iflu nwai, I na like is settle. In that spirit, I made a video in the morning. Now you say, Nandi Igbo na-ekwu ka inwelu nwai. In the same way, Ibakwa na different states, in the northern state, in the southern state, you will see Igbos building empires. That is building, I don't know. Now, kerife ya our faith tomorrow. No ọwụrụ na nwere onwe ndị Igbo na-ekwu ka anyị nwere na anyị nweruziri onwe anyị. What is going to be our fate? It is not something warranted mmadụ ya do aggressive when they engage in there. Let me tell you something. Kunu we maludare. My unnecessary aggressiveness and animosity I exhibiting on Facebook. I want to know if you have not ended up teaching someone else. So it's either that variant I exhibit. It's either you don't know anything or you know something, but you don't want somebody else to learn from what you know. Because I want to name something and nation can dem tomorrow from if I am. I want to know a discussion if on Facebook. Go there instead of a agree. Engage in that discussion or in that topic constructively, because somebody else who is ignorant may learn from if I even too many of our brothers who joke. Now this Biafra something is because of the kind of violence and the anger iwe na ju onwe nse owa etu aka yesi we because you know jukenu nwe ajuju etu aka ndị Igbo yesi we na eworo ọchịchị nyezieri onye Igbo n'aka senya chebe anyị ịma na mmadụ anyị ekwugharị ọnụ onye kwugharị ọnụ achụ ejide nwapụ isi ishedona ndị mmadụ amaghị ife ịnụrụ ha in a position na people na-atụ egwu ịnụrụ ha in a position n'ụwa na people na-atụ egwu enwere more haters than ndị flọgụ n'anya, and this is something people are ama ha na-ada ewe not the powerful, but ụbọchị ukwu ihe eji agụ mgbada abịara ụgwọ bọsị aka ya na wee mana many of those people na ifiruru na ha na-atụ ụjọ that they don't even love you. It's just that they don't want to express themselves, because now express you they know what is coming. They know what is coming.
So ani ekuye ndị ba ya ha da agụta animosity dị anyị n'ime against our brothers. Na atụkwudo osokwa atụmegwu. Let me be honest with you. Osokwa atụmegwu. Because how can I explain the fact that na nnalu ani Igbo ebe anyị akpọ our country mmadụ ka onye Igbo anyị adụ free mekwugharị okwu without somebody ịgbaghị ngwa na ya anatazi ani Igbo again. Onye Igbo ibe m na-asịghị na ya anatazi ani Igbo again. Mana ibi na be ndị Yoruba were ekwu ife niile ị na-ekwu na-alụ mansion niile ị na-alụ. Ndị Yoruba nọkọtabụghị one day sịghị ngwa because of ife unu na-ekwu si n'ụba anyị na ịghọtago. It is a simple logic. Oge mme video mme n'ụtụtụ I was expecting okay ka ụmụnne anyị bịa ekwuwe okwu mmadụ amụrụ ife. Okay, good enough. I appreciate in the fact that na no when they do matured enough. When they do matured enough, ikwu something do educate nya. Even mmadụ nwere ike ịmụrụ ife na. We now talk about how ndị Igbo and other tribes okay, Caleb Shinedum, I block you again. Resurface again. If you resurface 100 times, I will block you 100 times until it makes sense. Because I know before, look, I say, I know, yeah, I was in a Facebook and I do too much. And I hope we will not realize when everything is too late. I now way. What do you have to pull something? You cannot go and engage. Only fame. Especially Biafra. It do so aggressive. Etu akamuna yesi we be as ye be in the same country. Ahapun geshelam. Etu akamuna yesi we be in the same country. Ahapun geshelam. Mbata Lagos adum free. Nju Ugwu adum free. Mana mbata na ala Igbo ụja na atum. Onye Yoruba ayasi musibe ha na because of na na-ekwu na marginalize anyị. Onye Hausa ayasi musi Ugwu Hausa na because na na-ekwu na marginalize anyị. Mana nkwugharịzi okwu onye Igbo ibe m agba m na ọ ya fụzi na ala Igbo onwe bụ okwu power o ojide bụ okwu that power do na Abuja like emebo na ya awụrụ na a country of our own oruzie na aka unu chọrọ onye ya ashi unu issue na order issue na threat, and these are people you want to bring together to form a country. I don't know if we are not actually getting it. Or some mother say, now one way Biafra. Now so and so person. What are you saying? Even in a way, aggressive in a head, it can be the Yoruba business. In Weluno and the Yoruba. In shop, in fact, your greatest treasure. No, I can die all your enemies, and yet you are still moving and walking around free. So where is that love in you between you and those people in all your enemies? Can they come well off Nimeha? Can they come well off Nimeha? About if only born is the issue of Biafra. Owe choko wota eka bagui bueno yamu se keteba kwaye se no wunyala why na ya bia ba dey fa hema onye afia onwe reason dey fa hema ko onye afia. When I made the video men so many people were engaging sensibly. Yeah, it was sense na engage na ụfọdụ na-ekwu na ndị Igbo na mmadụ nwere ike ije na UK nwee property, mmadụ nwere ike ije n'efa nwee property. Ụfọdụ na-ekwukwa look at what is happening in South Africa today. Na because na ịbụrụ onye South Africa enwe so many, and if I na-akpọ foreign treaties, how many countries ne respect here? How many countries ne respect here? I mean government of ma if I na-akpọ foreign policy, and then part of foreign policy Nigeria, non-interference.
by any country at all. You have no right to interfere in our internal affairs. And it's there, whether you like it or not. It is happening, whether you like it or not. So, when a country, they have a law, they have a reform surrounding owning properties. Even today, state name, I don't think Lagos state government can issue CFO. I don't think Lagos state government can issue CFO, especially to non-indigens. And these are some critical discussions they hold. Only on and contribute so that in case no one let people prepare their mind. Let people know exactly that this is what we are getting into. Manere is una ba na shonye ya na gi udi ya na go look ndị Yoruba do the toxic and ndị Igbo keta o na nke ikpeazụ a ndị Igbo so toxic. I'm telling you, gonna nwanne ukwu gari okwu go fi gba na ya nwu gba na iwu nyala barrier your entire generation. Oh na nya ba ka aka na eme esem na na achọ ka inwe a country of your choice ki iwe ti ndị mmadụ na frying pan ye. Yeah, esem na ndị mmadụ aya da atụ ụjọ. Ndị mmadụ nenecha because na many people are there okwu. Do you think you are getting it right? Do you think you are getting it right? You want me and you to cohabit in the same room? You do so aggressive, do so violent. Who is going to stay with you in the same room? Even if no one a bad intention, even that bad intention, na ka adonize. How na ka adonize? You want to go? That bad intention, na ka adonize. Anywhere if there is the issue of Biafra, whether against, what you need to do is when you get there, write your point, make your point black and blue. Yes, engage, make your point. Yeah, your point do in black and blue. Another person will get out higher. You may learn, or the person may learn. This is one thing we are failing to understand. If you contribute to positively, you have not ended up stating your opinion. You have not even stated the reason you will disagree with Ifonya Aneku. So, either ways, you just lost the opportunity to air your view. You just lost the opportunity to make your point. Tomorrow, if you go back to similar thing, opportunity you will make your point. Opportunity you will engage in that argument. Even if you don't win, you may even end up realizing that you may make adjustment. You may learn new things. I had to see me and I agree. Again, on Facebook, search words. Search more than 1 billion. Search more than 1 billion. Search all the abusive words and Asunibo. More than million in numbers. Or even the bona we have. Manisho Kamuna Ona, Etuansi went on Lagos. Na Bagalilo, HOC, Kamuna Ona, Ebeya Welu, Mpugarioku, you won't see me, Yeri, na frying pan. If you know not best, let me tell you the honest truth. Each Equetana, and when he came a referendum, Biafra, who collapsed 100%. Each Equetana, and you don't come on house over. Each Mbani and I go to Facebook. On now the reality. On now na Bambana campaign, Bashamba. The reality on the ground. Of the reality I myself, you never feel rigid. But the fact is that you know for the name you simply overlook the reality you are supposed to be face. Jena Facebook, Jena Akono. Jena Facebook, Jena Akono, Jena Akoti. If you want to convince people, you tell people reason why they should do otherwise. He agree. If I'm Bashirami, the mother told you, you shouldn't have believe in if you any day have freedom to rebel against you. That day he no way that. Not out of fear to have you mission. Okay, you hear to what? Any day upon your mission or Unquoketa.
ọnkwụ kịta ka agọba m iyi ishe niile emeta ọbara na-ere ọkụ n'aha mmanụ ọ sị na ahụ amake ishe niile emeta ishe niile emeta onye kwuo okwu anwe threat from enu threat from ana ị na-achọsọ onye kelee onye ị na-achọ igbu nwanne ndị Hausa na ọrịa ebe ha nọ ha na-amụ ya amụ ọkwa ife ha na-ezuzugharị etu ka ha esi wee bi ndị Hausa na ndị Yoruba nọrọ ebe ha nọ ha na-amụmụ na ha amụ everyday ndị Igbo na-akụ ọnụ na Facebook na even issue of VDM ndị Igbo bie n'isi karịa ndị bidibe ha opportunity ihe eji wee kọ nwanne gị ọnụ so opportunity ihe eji wee gbu nwanne gị ka ihe ada achọ ka iwe ife na-enweghị iwe ifuzi ife na-enweghị iwe iji dada atị n'aka iwe chụwa onye ọrụ ka igbuo it is the important topic ihe eji opportunity ha kwuo ife ịma ka mmadụ were opportunity ha nwụrụ ịdụkwa open to learning new things ihe ekwe idutu rigid to nonsense ibu n'isi onye kwuo okwu ịgụọ ya iyi ozugbo oke ka mmadụ kịta ijewe Lagos pụta iri nri na nke Emeka onye aka mma otoro gbawukwu agha ebe a kịta gbawukwu agha ebe a egwago m ebe ka mma egwago m ebe ka nke Emeka mma echiri na mpụta ichekwa na nke Emeka because you did not say anything mana ọnwụ na ịgwara m ị na-eje na nke Emeka eri nri ichetakwa na nwa Amaka ahụ na nke Emeka ka o ji rie nri afọtara ichetakwa na nna na nnu na aka nkụ na nne Emeka na Emeka ji magi white esi nri ifuru ya enwere m ike sị etushọ nọ enwere ike at the end of the day mụ na akwụkwọ ekwuchi asị m nna na ife onye a na-ekwukwo nwere ike iwe eziokwu onye akpatara nji wee richa nri ụbọchị eni ya afọtala m onye ahụ amụrụ ife n'aka nke awa anyị ekwugharibe n'ọnụ anyị ekwugharibe n'ọnụ ịgọpụ na mgbamgba iyi ị na-ekozi chena ikwuo n'okwu tony ife ikwukwanụ you did not say anything iyi niile ụnụ na-agụ na Facebook onweghị ife ikwuru you did not make any point. In fact, you did not even try to convince Onya otherwise. Iyi ke na-agụ iyi wive na-agụ nna njebe Nnewi from Onitsha mgba mkpọ ka mgba ọba n'ọtụkwa ka irute na ugwu agba n'ọtụkwa ka na-ezu ohi ebe a kịtịkpa gba ukwu agha ebe a otoro gba ukwu agha ebe a onye ndị na-ezu ohi instead of nna mbo ugwu agba ndị security na ebe a na nwekwa ife na-eme ebe ahụ na mkpọ ya ete ka nọrọ ụnụ ife ihe ije gbachaa mkpọ ọgbọ ife a na onye si n'ọba analugo did you not make any point? I make a point. So jee na-ene ebe niile engage na Facebook ka ịma na onwe point ị na-emeke. It's either you don't know anything or name something but you don't want another person to learn that thing ịma nya we've not too many people ụjọ ka mgbakwa eziokwu in the mind of so many ndị Igbo ịjụ ha chọrọ na ha gwa na ha ya na noise na-adụ too much in case unu pụgara ịma enwere ike du ebe mmadụ 1 million nọ 100 a na-enye mkpọtụ che na mkpọtụ a ha na-enye n'ọnya the fact ahịa mụ na mkpọtụ a ha na-enye ahụ nya the fact na mmadụ 900 mechiri ọnụ because number 1 ike ọgwụ adọrọ ha number 2 ike okwu adọrọ ha number 3 ha adọrọ dị ike ọnụ mana ife ahụ adị ishegwu the reality ụbọchị ahụ ya enwe opportunity to test the reality that day ka ya ama nke ife na-eme mana mkpọtụ na-ada ụda a na-enye mkpọtụ na-aga iyi na-apịawasị bọtụ na-enye tret wewe a na-aba onwe onye chọrọ ikwu okwu mechie n'ọnụnụ owe okwu okwu ka enwe owe okwu okwu ka enwe unu eche na na-emeki na unu na-emeki headways unu ka ị na-emeki headways unu mgbe a nụrụ ọgụ Biafra Ikemba assembled the whole intellectuals ma ndị engineers ma ndị doctors Igbo nwere Ikemba batara ha hapụkwa foot soldiers ndị agha ama na ha ya march enidiri everybody onye ọ na-enweta suggestion from their professional point of view ya chụso onye ọnwụ na iche na onwere ife na-achọ ifọm gụrụ ka na-achọ ifọm ife ọnwụ mkpe ma ọ na mkpọtụ na-ada ụda oge ọrụ na if you are for this say I oge aka ya ma na mkpọtụ niile ahụ a na-enye mgbe a na-eme debate na o nwere ike ụzọ mmadụ 10 ahụ na-enye mkpọtụ ahụ nọ na minority ọkwari nye mkpata na ọ na-eme wepụta a very important sweet bill na House of Assembly ofeluo na National Assembly ofeluo because na o nwere ike ụzọ mmadụ 10 ahụ kwuru okwu anọghị
na minority. If I are there, show if only support to this motion, say I only support to say no. If one and they ku I when you do 10, they ku new when you do 300. Or failable or collapse. If one noise can never take you to anywhere. A very sweet topic in Webdal. First, first stack herself. Majority of houses do na first stack in the go channel. Bana satellite, Jenny new site, Jenna Jibo, Jenna ndi go on half of Lagos. Ndi go on half of Lagos. He Jenna first stack town. That flat do na first stack. Ndi Igbo be alone carry 5,000. I carry 10,000 or 20,000 safe. How do you hope? How do you hope to cover with all these things if eventually it is a discussion what he discuss. He discuss or you bala on Andy na UK in a yuzu obodo doka UK. Okay, nde Zimbabwe with independence. Mugabe chusia ndosha niile no be ha gwa na be ha ina ka eve na akọ chusia agwa na be ha. Are you not aware? Even the South Africa are fighting today. They are fighting two things. Number one, xenophobia na-eme other African countries na no pono na ye need the whole. If also kworo nya gburu ni ifi ye wutara South Africa na ba ye need the white supremacy ka system of production and everything snaka ndosha wurugolu in the South Africa ndocha ye naturalize go wuruzin the South Africa indigenous ke wo from aka. This is Africa for you. And ekwu okwu ndị Igbo nwere uno na Dubai, ndị Igbo nwere uno na London, ndị Igbo nwere uno ebe a. Jee na Zambia ka ndị Zambia gwa criteria si eji wee nwe uno. Ka gwa and uno ahụ iwe na Zambia do ready mana anytime ama ife a eme ewe government policy iluzo that house. Many eluzugo nke ha ọka ha aka n'anya. Ina agwa ngono a country how to form their own nke Nigeria. Imana ina ekwu na hate igu. Ina ekwu na ndị na Nigeria hate ndị Igbo national. Ina ekwu ka ina ona aduzi o ka ina they won't find a way. Kelifo ka ha emedu different from nke emela anyị mgbe anụchara agha. Ndị ba anyị lose everything enye anyị 20 pounds for gono. Owuzie nke a imana ina gono onwe. No see a different countries. Inamana na policy ayi eti na nwere ike menu policy na ntu yesi we nweta visa isiri South East we bia Lagos nwere ike ordinary impossible. For example, na Zambia keta before you are able to run a shop, na Zambia as a foreigner ewo is either ni wo batalo 150,000 egigwe join one company mmadu existing company or ni wo bata 250,000 egigwe enye investment permit. So 150,000 wo e join a company mmadu 250,000 wo if you do your own company. So let's say na Biafra abialo ndị Igbo na eweti this kind of rule ngunwaji 10 million azwafia. Can you be able to meet up with that? All these things with discussion any did he hold to know exactly what we are getting into. Going you to your woman now. Or people chan mother, na she got Anambra State, Nakweji, baby, Nakwa first stack, a baby, Nakwa Bagwada or Metama baby. Eh? Or how we Ibaramba, Basha, not one woman's the bone. Or not stop ever. It is the issue about Biafra and Nigeria. Engage constructively there. The people Murivenaka people. Una does not so rigid. What do you know? Travel and see. Most people name auto across Ababo Airport are my fedo live in another country. Yeah? Every year, Zambia say Jewapota,
new immigration laws aimed at frustrating ngwa wonyo be na abia o we say Nigeria bi na ekwu na akporo ga asị ka ịnalụ ise na ha ya eme ịmane na yari anata nweba ndị Tanzania no kata megari iwu be ha Nigerians si from Tanzania we nata Nigeria ebe anachi anwozi waja ọkwụ ndị bigoro obodo 10 years 12 years 13 years a megari their new immigration laws to owning a shop. Many people if mmadụ owolu student permit we na-eme business na-ezogharị iyalu na shop iyalu na shop ịnọ na shop mgbede luo ịpụta ịnọ na immigration n'ọrụ ịgbafelu. How are you going to cope with all that? You need to educate people. You need to tell people about what lies ahead. Even if na Biafra Abiogodu, let them know. Let them know that this is what it entails. You don't need to shop in the buy in the Jueba. Oh na Biafra na Nigerian government we say na be free in way shop na Lagos. Let's say Lagos. Lagos are in fact Nigeria was in other part of Nigeria minus southeast. Yes, minus southeast. Because in the south eso ha ekwu ife anyị na-ekwu. Ụfọdụ n'ime ha na deny na ha ahụ ndị Igbo. So southeast we are excluded. Hey, that before you a foreigner, a way shop na Nigeria here, ni you a deposit, ni you wo batalele $50,000 na their economy. How many people you work at $50,000? Ngumwa we roadside shop na go ye wota mwe. Asili si wota $5,000 ye wota mwe. Eh? Asisi wota $5,000 ye wota mwe. Ndi Igbo ahụ enwe problem. Atiku welu uno na Dubai. Ima laws na sometimes I don't understand. And ani ekwu ka me acho ki engage ki le no iye kwe na aba be outside the country. If you foreigners are powerful no ani me ekwu African country eba. You know ekwu America na America. Yet America no kata kwa bunata kwa ndebe ayi. America no kata megaria their immigration rules and law. Onwe kwa nde ebunata kwa na Nigeria eba. And don't they be in America for a long time. Yeah? The fact is that only so many countries where your investment are secured. Only one Igbo kita, you will build your whole empire in South Africa. There is tendency that one day you will lose all of them. Yes. I'm a buy lose a lot of invest. Look, let me tell you, even Nigerian passport. Now Nigerian will power. You withdraw that passport from you from any time. Meaning that it's not even your personal property. Or we will see a foreign country. Or we will see a foreign country. JBN na Ghana. The country Ghana about West Africa. Na say Nigerians na. Okay. Ngomwa na alu electrician na Lagos. Ngomwa na alu electrician na Lagos. Na alu carpenter na Lagos. Na alu mechanic na Lagos. Na alu ọrụ aka na Lagos. Na enyegharị mkpọtụ ebe niile. A na-achọ ka akụziere gị ife ịjụ na ya amụrụ. With good knowledge, prepare your mind that this is what it is. In case if you want to create an alternative, if at all na Biafra Biafra, you do knowledge of what you are getting into. Na Zambia keta, for instance, as a foreigner, which is to say, mechanic, you can do a mechanic work about. You cannot do a bricklayer in there. There are 1,000 and something jobs you cannot do as a foreigner. Yes, if I do any mail, can we do show na all do sufficient from the befa? What do you know about foreign policy and immigration rules? And if we know about it's Nigeria poor Biafra if I have to GUO if I want to go in the Lagos if I see Lagos if Lagos many people who know about you lose way. Many people who know about that you lose way. So it is something you need to engage in a constructive argument on. You learn something.
prepare yourself mentally in case anokata ome onye kwurite ụra na-aba so ndị Hausa amaghị ife onye Hausa amaghị ife na ilegogo ana na Onitsha 200,000 no ekwego ishelongo ndị Hausa niile efuru na ashi efi okwe ma majority of ndị Hausa niile efuru bi na ama Hausa ụfọdụ n'ime ha ije na Kano be ha gbafere ije na Meduguri be ha gbafere ụfọdụ n'ime ha chichara nnukwute title oge sala jebe ha ka ife ebe community na-abịa n'ọrụ ụfọdụ n'ime ha na-anụcha nwaanyị eto nọ n'ugwu Hausa nwecha mansion. But the fact is that these people are prepared go their mind. These people are prepared go their mind. If you dey Yoruba ni na akwa na isi bai if onye oputa na eme semester onye Yoruba ka ha dono mma onye Yoruba ye je dono ugwu ezigbo unu biri na onye Yoruba ya kwudo n'ugwu ezigbo flat biri na ezigbo unu moto go yogoro n'anya a na-ekuzi okwu dash dana ya na dash ya ma ndị na-anụ nwaanyị dash dana ya na dash ya ka ọ bịa lụọ ka mfụ ife niile ekwunite ị na-aba but ị maghị and you don't want to learn. You don't want to learn from people who know more than you. Egosi ya afụfụ ụmụazị baanyị na-ata even na Ghana here na Gambia na ekwokwu Zambia nọ na Sadik ndị Sadik jọdụrụ njọ ọhụrụ onwe nwanne unu na Zimbabwe ọhụrụ onwe nwanne ubi Angola ọhụrụ onwe nwanne ubi Mozambique kpọọ ya jụọ ya si brother do kọtụrụ m obele ka ọ tụpe ihe azụ nwobele onye na-ese ndị request echi niile ọ nwanne echi ka m chọrọ ịrụ on this program ọfụma open the floor for people to come in so that we can discuss. So na given today echi niile ọ nwanne echi ka m ma run program a na-eme ka m wee prepare the ground for this program proper so that we can run this program ka people understand ya prepare mind mmadụ ohe ekwute na-aba na-enughi na-alụ iwu an injinia na Lagos na-awa ya ọkụ na-aba akwaghị Nigeria na elu onwe ha kere ife ịma na-agụ niile ilu niile dị na-agụ ka ndị be anyị nwechara unu na-atụ ego a na-anwe interlock Julius Berger ọkwọ interlock Julius Berger standard ka a na-amachisi n'ilu niile na-alụ unu arụchasị unu is why tenant. What are you telling me? All these things from people who say they want to go. All you can just say na all get na Nigerian government wo nde onwere ofu onye no kata say one day no one nya Buhari oge Buhari na ashi o si Buhari nya me referendum no ye fail. Yes, o si Buhari nya me referendum no ye fail. If ndị Nigeria ndị Igbo niile wo civil servant, if ndị Igbo niile wo civil servant, 70% of them will vote against referendum. Isho kwe iche ekwe na. Isho ekwe na. But even na gwago reality. Many of them. Okay, KSC program na-eme in order to sensitize these people, in order to tell these people, look, onwero oida agbi na abamba iya anwụ kideba gbawukwa agha ka mfukwa agha na Igbo ọzọ ka eke emeghị nka onya wife wo the best. Onya wo the best is better. Onwere ife a na-akpọ sensitization program. Let me give you an example now. Ana ha achọ ibido urbanization of Nnewi. Definitely this kind of a thing na bịa with a price. What you need to do is to sensitize the people to see beyond what is happening today, to see the pain, the kahafu uru ha yeli na the pain na hana shebane. That way, people they will not react negatively to that program. Sensitization matters a lot. Yes, sensitization can force. When you apply force, even if people respect you, they won't even understand where you are going.
And this is the level nchọrọ ka ndị Igbo na operate na now. Each time e bịara across ebe a na-ekwu okwu this Biafra of a thing, engage in constructively. If I feel name, kwuye ka mmadụ gwakwa nke ọma, gwakwa ya another one ịma. Gụ na enwere ike ikwugide is either na conquer or na nyanwa conquer. Even o nwere ike at the end of the day that day, you will not even take anything from Ifeokwu. Nyanwa ya wo anything from Ifeokwu. But such engagement continue one day. One day we find you fonye yeti wuriri nke ofonye inweta mmadụ. Say that ni nwetara against on onye abatalo. Okari ihe tu a mana ugo na na-agụ iyi ekwurịta okwu na Facebook mmadụ ya ede something can you use issue of VDM marketer mmadụ ya pụta de na VDM wepụta ọ na-akpali ndị mmadụ na bring business ndị Igbo down. Instead ihe eje na comment section si onye ka eko si bring business ndị Igbo down na ife ọ na-eme wife do otu a na ife ọ na-eme wife do otu a onye asịkwa ahụ no why o ji wee mee nke do otu a mee nke o ji wee mee nke do otu a gụ na ya na-akpa ka nkata ahụ o nwere ike end ya so nwe mana ife ya no kịtịkpọ mgbọ agụ you are an enemy. This person is better than you and your generation. You can never be like Onya. Onafio. Yeah? Vice versa. At the end of the day, Kerifi Gwalonya. Onya Kapukwa mindset. Na VDM na she bring the business in the Igbo down. Because you did not say anything. Only Gwalia, Mbao, no way to her. Na any phone ya neme, na ifone ya neme. Nyama sekwa no. Why you me to her? Osi he to me. If you say that name mutara on a young mutal, oh no happy here. Enukwe, only we can go more in where you can look at Togata Yonya or Loka Erate. Man, if engagement are with the Bolakere, EJ na page that the freeze, you will buy a full Kante Yoruba and other platform. EJ na break at a family. Only if I kuna break at a family. If you the mother so salu, Kaya that way. So salu kaya that social media community in the Igbo na Facebook and other Facebook na social media platform do very toxic, very toxic. I have to be honest with you. Oh, do very toxic. Only about na inwere ike kwugido kwukwe 100 times. Mmadụ ya ghọta ife na-ekwu. Because they will not engage you. Ogo ha iyi ọ na-akpụzejela awụla. No, I'll go high yaho, dear Nobi. All to go happy. On up with Zela Hawaziola. Amerigonia. Yay, Yaho got Omerigo. Yaho got Oketa, Omerigo. Yeah, in na mind there. You end up saying nothing. Mercedes-Benz Honda ma, which is so and so reason. Did you end up saying anything? What did you say at the end of the day? Actually, in another person, what did you end up saying? You did not end up saying that in a Honda can say this for so and so reasons. No, at the end of the day, according to Oye na anya Mercedes leje go Toyota. Okwa nkata ka akpa gidoro. Oye na anya Toyota leje go Mercedes. Even Honda ị na-efiru na ndị mmadụ na-agbala ọsọ. Ọ nkata ka akpa katalo. Batakwa na every day. Honda ni na na-ebubata n'obodo a na-egokwa ego. Engagement. So it's better we learn the rules of engagement. Rules of engagement. When we know the importance of engagement. Discussion, friends, nwere ike so okwu over something ya wo na ha discuss ha ghọta so okwu gbasa because when you left your opinion unsaid, how will the other person understand what you are saying? Igoi opportunity a ji wee gui chene go ugo mmadu igo ugo mmadu onye ahụ makwa ife ahụ ọma ịghọta go nke ngoma maka ọma ho Mano state go reason oji we manu nke ọma opportunity ye ji we gbe reasons iji we kwere ebe iwori ego yi na kpuzie to n'ike ngaye no se emerie onwe ife imeriri o imu ife imu mara ife ọma even nyama meri self ka imaru ife ọma
at least onye reason o ji wee nọ ebe ọ nọ mana inye nwe reason. So if we ban ekwu okwu Biafra and Efa, engage in that discussion with open mind. Stop being unnecessary aggressive. It's sure you do aggressive. Jeba Abuja, ilu Abuja jeji de Tinubu, gbawa ya ka gbe make anyị nabalo nwa ọ bụrụ nwanne ego na ya na-akpa nkata ka ọ dolowo. That is why in recent time we declared the ogu between us and us. Anyị na-anụ agha ezinụlọ. Why na ndị agha dologo na ha họrị nwanne gị. Ndị agha dologo na ha ahụ nwanne gị. O jere ka autonomous community a na-azọ azọ. Ịghọtago? Shake enyi enunu. Mmadụ nwere reason ọ ya-eji sị na ife dị otu a na okweghị. Ngụnwa wunye ọdụ ụlọ egbe na ife dị otu a na ọdụ etu a. At least nwa ume ife ọjọọ as ị ya apịa ya ịtarị. Mana ị ya ewepụtakwa time gwe na ife dị otu a na ife dị otu a na erisi na ihe ejime nka na erisi na ihe ejime nka ọ ya wee na-apịazi ihe ịtarị ọnwa risi na iji apịa ya ịtarị ya and o nwere level ya nwa urukwa ụnọ ya ada akpa nkata ịnọkatakwa igosie ife iji wee welu nne ma ọwụ nne mana oge ahụ ịghọta rules of engagement ya mmadụ ezigbota mma is just that you are engaging from wrong point of view, wrong point. You understand the name goi bamba no you did when he fix this or again anything. Let me tell you the honest truth. It go mad in a comment. You did not achieve anything. Opportunity I degree. Woliye agwa mamunga kana gukwa. Woliye we bonya ne nya. Turn all that ye go into a point. Can you a lot of people Biafra no you also country ka yeke onye gbalowo. Who told you abi no kita in will Ghana bank account unless you use UBA man you use kwa UBA as somebody no in a foreign country the rules will change. Because how we banking rules in the Ghana are guiding Nigeria. So you cannot say that because they will UBA account in Nigeria. You cannot say now because they will bank account in Nigeria. No, everything changes. How are you going to prepare the mind of people? It is by this engagement. Somebody kwuo ife ampuru kita onye ma better sekwa no not to etu onye asino before you know it people are not gather something etu a ka mmadụ esi omu ife oye ji egobe ya kishini or abuse oye. Imagine na a full gas experience of people need share experience here as of how they handled money and what happened to them and amuru from their experience. It prepare go your mind actually go baraka. You will know how to handle it. You will not make mistake. Kamwe a novice. If any na wunya if na to important na engagement. Or he na go hot threat in a issue. Ngoma na issue mado threat. Onya na threat mwike ka odonjo. Iwe ke feel you know when if na special. Yari amana onya na threat. No carry odonjo times 10. Obosi amuru dike number ka amuru ibe. It's just that na dike na abo. Ofu ki ibe ma na imo na dike nke aka nke yu on dere ekwosi me iwe nwalole na carry onye aka ka e odago so na even na ekwu na ọwụrụ na introduce if a very important something I suppose to discuss we are going away from the reality. Yes. In a nation, you are busy developing places. Developing places. Indian or Southeast, Anambra State government, or Anambra State kita introduce Anambra State homeland laws. Enugu State will introduce here. Meaning that DBO wanna see Enugu State
they practice in Anambra State. Law, Anambra State, as of Homeland laws, not guide in Denwadibia. A guide that go automatically. Even Hayetu is a man in Anambra. It is very simple. Go on southeast to state to state, state to state, state to state. They want to go state to state. Operation Udo Gashe, non Anambra State. They want to go. You want to go? Operation Udo Gashe, non Anambra State. Mana, you cannot take them as escort where be Imo State. Udo Gashe cannot escort you by Enugu State. They cannot escort you by Ebonyi State. Because the moment I have Imo State, power and you go. That is it. You cannot say because no Igbo, Udo Gashe. Law Imo State with regard to security cannot cover Udo Gashe. Abraham way power one Anambra State. It will accord. You sensitize people so that they know. It's not as if now people I say okay, people but okay, we are ready. But let people know that this is what may be applicable in case. But meanwhile, you don't even have any information as of how other countries function, how country to country function. Don't ever in any business in Ghana. How far? What they can do and what they cannot do. You want to go? What they can do and what they cannot do. And what I am telling you is the fact. Kirifish in the South Africa and I clamor for Zeno Neku. Nande Birabana Bia will call show Hani in our what if I neku? Nana Bia will call show na loe. Abia Kuta be in our own shop. So what are you doing here? Can't you go to Nigeria and run this shop? All these things. So don't think that things will remain the same. You need to know. So that it's better you know that you prepare your mind. You want to go? You prepare your mind. Yeah? So all these things it is not something that and we open more discussions. It is time to argue and discuss with intellectual minds so that you will learn new things. You don't have to be saddled in that thing in agree. What point, honestly, have you made? It's serious. Or when you say young one, when I say one where you can go with use of one. Oh, madam, I hold the town, not Mulu Tetaho, Ijin Duaka. Yeah, Manonia, who go do it. At the end of the day, when if you could zero, only if you could zero, ignorantly, with ignorance. With ignorance, if I or Joan or Mahokwe, Kerisie, Manino Yang, Yebumadunine, Ibumanini, Binake. No man can live live in isolation of others. Or if Zimbabwe na Taufia Weluta, Atakidola of Mugabe Wemo, and South Africa Kayata again. But again, there are some certain people you cannot change their lifestyle, you cannot change their mindset, even though all of them were the but majority, especially in the non-government, and correspond to see with that behavior. Every country will always put their citizens first. That is true. Only people in a foreign land. And a kufinina. Ona anya. Imagine eba no keta. Ntatolia nchonje bagi shop nchonna kono nchonna bamba. E what I go? But oge no na Zambia. Mbia shop na uri me office no ni office. See through CCTV na shop. Onwe ife na eme onye bata ju ese ye kwuo na ino he. Unless na CCTV camera phone ya e pozie nwolo say Regina allow him to come in.
we mara na ene because e ma onye batalo. E ma onye batalo because you are not supposed to be there. You are not supposed to be there. Shop ahụ ị na-arụ ị na-arụ ne illegally. You want to go? You will proper documentation to run that shop. You want to? You will proper documentation to run that shop. And believe me, o siki kenif na akwụkwọ aduzi accurate. O siri ike imere ka ime ife n'ime obodo kwuru wee nweta akwụkwọ. Ịma na nwere onye enweta akwụkwọ ahụ enweta. So ijidekwa akwụkwọ ahụ na-ezokwa ezo because ejidekwa ahụ ha chee ịnapụghị akwụkwọ ahụ ha ya napụghị akwụkwọ ahụ because ha nyochaba ha ya afụ reason ha eji wee koyi. Ha ya afụ reason ha eji wee koyi. So assume just merely assuming na bamba na because na ndị Igbo nwere uno na UK. They are talking about UK government shokwe chi niile he make laws. He had very difficult. He make laws so he had very difficult. Always some areas na Lagos State area government market demolition. Higher demolition no need there without any compensation. Reason would because onye never waste of own. Are you not aware? Are you not aware? Only one man only buying in Zambia. Government Zambia do nalo because of gono. Obara ha ukwope wu ha. Ha wezi no boda. E ya bia ke no. E ya bia ke no. Etu akosu we mewe offload mecha show offload. Omo na government amaka na seta ukwo nya nnukute mall alụrụ ebe ahụ ukwu ebe niile overnight. That man nọ n'okpoke wee rota. That man nọ n'okpoke mana mgbe Andrew Uba zoro election ahụ solo win rumecha anapụ ya. The man so n'ife a na-ekwu o so na ndị ji mkpu ego dị na akpa mgba mana o nwere poor man. O nwere poor man because I was opportune to even see him mgbe ọ nọ na hospital bed. Ifoji okwole phone nwa na-agba rọba. Phone nwa na-agba rọba ụzọ ebua. Mana ọgaranya iri efi nwere nnukwute ego. Mana government policies wife rendalie finances are useless because of gono. Because no kwelu government obodo ahụ ndo. Go. But still I'm not saying that all these things will but these discussions and engagement are very necessary so that people will be aware that this is what they are going into. So that in case it happens, they will not be caught unawares. That is what I'm saying. And how are you going to know all these things? It is by proper engagement. By proper engagement, every information put out there matters. Every information put out there matter. But I put an agree. At the end of the day, it knows a platform only. And enemy go. It goes give you 1,000 without saying anything. He could anything. Yeah? Because na gono disagree na issue of VDM. Once if onya could make sense to you, you are losing because opportunity you will learn or something. You will hatred over something that is not even your business. You will need to show you, yeah. Because na gono disagree na one matter. It's enough for you to label that person your enemy. Onya who's enemy? If you don't want to hear. If you able now to something, go use both. Eh? You can't do one. You can't do one. You can't do one. Do you can't do the buy? You can never do the buy. You can't do the buy. Anyway, this is Ezugo.